Mother, she, Father, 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 help us and guide us. Yes, guys. Good morning, good evening, good afternoon, wherever you're watching from. Please like, subscribe, and share. Hit the subscribe button right here. Check out this book on Amazon.com. Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifan is all right. Or one easy, my people. Check it out, all right. Brother on the beat. Your chick come close to me. She ain't going home when she supposed to pay. I'm getting money like I'm supposed to pay. I'm getting money like I'm supposed to pay. Oh, I'm a bit close close to to me. me. And all the money like it's supposed to pay. Yeah. Oh, the The close cost to to me. me. Now your chick Beats and come the beats like I supposed supposed to to me. be. Oh, That's how I supposed to be. yeah, That's how I supposed to be. yeah. That's how I supposed to be. Everything good like I supposed to be. Yeah. Go Pull up to the club. send it forward. Roll out. Your girl wanna love when I show up. Show It's up. not my fault. Oh, She you wanna not for know me. me? She told me Just just a a homie. zombie. Lay Lay down down like like a you move. move. Pick it up like a good. And I got So so cold. tell me that I know that it last me. She never had a season. Oh, tell me girl what is what to touch me. She wanna know what I know, what I know. Your chick so close to me. Oh, She ain't going home when she supposed to pay. oh yeah. Getting money like I'm supposed to pay. I'm Getting getting money money like like I'm I'm supposed supposed to to pay. be. Oh, I'm a niggas Close close to to me. me. All the money like it's supposed to Oh, pay. oh, The that's close supposed to to me. be. Now your chick Bitch and the come beat like like supposed supposed to to me. be. Oh, that's how I'm supposed to be. Yeah, That's how I'm supposed to be. That's how I'm supposed to be. Everything good like I'm supposed to be. Got your girl in my section. Take it forward, forward. And I'm about to roll out. She ain't never got like this. To When the she block got like like this. this, when she Every pop it to till the I hold hold up. up. With the believe in the deal in the building. I take a jacket, put it down like a Buick. I get the bustin', no discussion, gotta deal with. See us when you wear my More few. that she wrote. Yeah, yeah. When I hit it, When I'ma I get hit it, it, I'ma I'ma get get it it. like. More that she wrote. She wanna know, I wanna know what I know. If y'all do come close to me, wanna ride off and it goes for me. I might let your boy show for me, but he got it like no sir. But it Gotta got keep it that in for to you. me. I'm like, how to telling it So, to me. Ooh, it's go not supposed supposed to to be. be. If If she she my my feet feet to touch the close supposed to to me. be. Ooh, it's Ooh, not supposed to be. Ooh, it's ooh. not supposed to be. Ooh, it's not supposed to be. Everything Everything good good like like I'm it's supposed supposed to to be. be. Your chick Come come close close to to me. me. She ain't going home when she Close supposed to to me. pay. Getting money like I'm Close supposed to to me. pay. Getting money like I'm supposed to pay. Oh, All my niggas close close to to me. me. And All all my my niggas money steady when they supposed to yeah, be. yeah. Yeah, yeah. Not Supposed supposed to to be. be. Now your Chick chick in the come beat like like supposed supposed to to be. be. It's Ooh, not supposed to pay. Yeah, it's not supposed to pay. Yeah, it's ooh. not supposed to pay. Everything Everything look good like supposed to be. like I don't even know her No name. name, but I know that she Go, go. go go. She been lost and not anymore. Don't even about it. This chick's for everybody. Yeah. Mariana, breezy. I let it do it. Ladies and gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. It's the morning drive on 103.5 Ebona FM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the morning drive. Make it a date with Martin Efanshuku, aka Meta, And Tracy Epi Emenari, aka Classy. From Monday to Friday, from 7 a.m. to 9:30 a.m. On the morning drive. 103.5 Ebona DSN. Get it started. running and running, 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 running What's the and mic? running, running. In this context, What's the there's mic? no disrespect, so when I bust my rhyme, you break your neck. We got 5 minutes for us to disconnect from all intellect and let the rhythm Blow it protect. up. To lose the inhibition, follow your intuition, free your inner soul and break away from tradition. Cause when we be out, feel it's really We be are out. You wouldn't believe how we ride. Burn it till it's burned out, turn it till it's burned out. Act up from the west east side. Everybody, everybody, Let's get get into into it. it. Get Get stupid, get get started, get get started. started. Get started. Let's get it started. Ha. Let's get it started in here. Let's get it started. Oh hi. Let's get it started in here. Let's get it started. Let's get it started in here. Let's get it started. Let's get it started in here. Yeah. Lose control of body and What soul. what? Don't move too fast, people just take it slow. Don't get ahead, just jump into it. Y'all hear about it? The P's will do it. Get started. Get Stupid. Don't worry about it, people will walk you through it step by step like an infant new kid. Inch by inch with a new solution. Transmit hits with no delusion. The feeling's irresistible and get that's it how we move it. moving. Everybody, everybody, Let's get into it. get Get stupid. get Get started. started. Get started. Get started. Let's get it started. Ha. Let's get it started in here. Let's get it started. Ha. Let's get it started in Yeah. Let's get it Started. Let's get it Ah, started. Yeah. Let's get it started. Let's get it ah. started. Yeah. Yeah. Running, running, and running, running, Come and on, running, y'all. running, and Let's running, get running. started. Ah, ah, ah. Ah, yeah, yeah, yeah. Let's get ill, that's the deal. After Gator will be the front dot drill. Lose your mind, this is the time. Your guest is killed, just pain your spine. What? Bob your head like me, Apple D. Up inside your club or in your Bentley. Get messy, loud and sick. Your mind, that's no more than another head trip. Come them now, do not correct it. Let's get ignorant, let's get hectic. Everybody, Everybody, let's get into it. get started. Get started. Get started. Let's Get started. let's get it started. Ha! Let's get it started. In here, yes, it's about time. Never at the 103.5 FM for us to get it started. You have to go the birthday splash. Never you have to go. And it's a beautiful day, the 11th day of April 2024. Thursday, Throwback Thursday. You have to go edition of Birthday Splash. Never at the 103.5 FM. Yes, it's about to go down. Ọkwa na ọmụ nwa ka a na-akpọ metal. Go and for classic. Yes, I had to go down ka ọ dịzie ka o si adị n'ụtụtụ afọ. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. O nwere onye kwuru okwu si na instead of like ọ bụrụ na ị na-efeel depressed, ọkwa ife a na-ekwu abi about depression, na ị na-efeel that depression, onye si gị depression leave me, cheta aka ọma na-enye gị nsogbu na enidro spend ego na therapy on a very good day na gị just jee na-akụ ebe a na-elegasị ife ya na like malls ebe a na-ele ife ma ọ gbada na main market, mana nke main market ị ga-adịkwa careful. Ehe, on a very good day just gị na-akwụgharị around na aga na-ajụ gị kedu efe ị chọrọ na o nwere ka ihe esi gagharịa na nya gagharịa n'ime ebe supermarket a na-azụ afịa kịta before you mali a na-ajụ gị ọga kedu ka nke ị chọrọ. Ee, from there a na-agwa gị okwu make sense na-asị gị ịdị ka onye na-work kwana hard, ịghọtago? The boy agwalụ nna na ịdịkwa ka onye na-awork, ọsị mba, ya da work kwa hard chimgbany ya da work, mana ebe asị ya mba, mana na nga anyị dịka onye na-awork hard na chu chu a na-egosi kịta ga-efit gị asụ onye na-awork si hard ike on a very good day ị gaghị asị ọkụ ya kịta ka m chọpụtara na nna work hard. Akụkọ otikpọju is about to go down n'ebe ọ na-adị 103.5 FM Birthday Splash ka ọ na-esi adị, yọtago? This is the time when we get to celebrate the Ndike Ndike they celebrate because it's time for us to celebrate you. This party right here is your party. Get involved. Send SMS or WhatsApp messages on 080 9666 1035. And it's celebration galore up in here right now. When you're feeling down, the fellow will hold your hand. You've got a great friend, and we will love you. Yes, right about phone though. We'll get started with the people celebrating today. Ndike Ndike, I'm gonna say I can celebrate right now. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy And I get go do with the fact na onye anyị na-celebrate taa bụ Goldust, American professional wrestler. April 11th, he was born 1969. Ọ nwanne ya nwoke Ịghọtago bụ onye ji nwa ya kịta wee nalụ Roman Reigns World Heavyweight Belt. So we celebrate him this morning, today being his birthday. I need to celebrate Goldust. Happy birthday. Yes, otu a ka o si adị. Get involved. Let's celebrate you too. Today is also the birthday of Dele Alli, English Association football player, born April 11th, 9 I say again, happy birthday. Yes, it's unfolding. Get involved. Can I celebrate again right about for Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday. Today is also the birthday of Dillian Whyte, British boxer, born April 11th, 1988. So we say happy birthday to him. Happy birthday. Yes, it's unfolding. Today is also the birthday of American human rights campaigner and spouse of U.S. Senator Robert F. Kennedy, Ethel Kennedy, born April 11th, 1928 in Chicago. I say again, happy birthday. Yes, all the go cool Saturday. Up and go but next I get celebrated right now. Today, it's another year, but in my eyes you are the best. I will love you, gonna love you for the rest. Yes, today, Steve Bullock, American politician, lawyer, and the 24th governor of Montana. Today is his birthday. He was born April 11th, 1966. I say again, happy birthday. Yes, it's unfolding. Today is also the birthday of Joss Stone, English singer and actress, born April 11th, 1987 in Dover. I know, again, happy birthday. Yes, get involved. An actress born April 11th, 1987 in Dover. I know, again, happy birthday. Yes, get involved. Can I celebrate? You send their SMS or WhatsApp messages on 08096661035. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. The years may come and the years may go, but that won't change what we already know. The great friend in our hearts to love will Yes, I have abatabakwa Naija kịta afọ ka anyị celebrate ndị ike ndị ike na-celebrate na Naija today, and it's time for you to get involved so that we celebrate you too. Kedu ife a na-eme around you? Birthday, anniversary, we are here to celebrate with you. Kedu ife ọ bụ Ịghọtago? We are here. Ịghọtago or wedding. Kedu ife ọ? We are here to celebrate with you. Just get involved. Send SMS or WhatsApp messages on 08096661035. Every whisper you said, all your dreams come true. Happy birthday, happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy Yes, ka anyị na-amabata Naija kịta afọ ọ na-akọwa na ọ nwere ka o si adịtụ nke ikpeazụ a melụ ọmọkiri ji wee mapụtakwu okwu okwu about it, but ụmụ nwoke, ụfọdụ ụmụ nwoke ekwechirigo si ọkwa ife proposal na na fama nsokwazi mee. birthday, Asị in fact nọ ndị a ga na ọsị na nwaanyị ahụ ga-epropose, because nke ikpeazụ anyị na-afụkwazi a lot of ụmụ nwaanyị na-esekwu ana na-epropose. Ofu nwoke si in fact n'otu akụ esi dịzi kịta si propose onye nwa, so that o nwee ka o si dị mgbe a ga na-eme ya bụ marriage, ya nọkọta wee pụloteli ya si, "Do you remember when you knelt down and proposed?" I chọrọ celebrate wee bụrụ Festus Base, Nigerian professional footballer, born April 11, 1980. So we celebrate him this morning. Happy birthday. Yes, today is also the birthday of Bobby Benson, Nigerian musician, born April 11th, 1922, n'Ikorodu. So we say again, happy birthday. Get involved. Let's celebrate you. Yotago again, elephantiasis of the account, elephantiasis of the pocket. He believe also to add. Yotago bagam bagam in somebody's account this morning. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Yes, today is also the birthday of Nigerian photographer and filmmaker who goes by the name Aisha Agi Kuta. Born April 11, 1980. And I say again, happy birthday. Today is also the birthday of Izunna Uzochukwu, Uzochukwu, born April 11, 1990 in Nigeria. I say again, happy birthday. Yes, you get involved. A lot of people are already on our space right now. Ka anyị kwuo maka fa, anyị ga-celebrate ndị ike, ndị ike kịta afọ. Yes, anyị nweta message n'aka Agonabo from Ofa Aguluzi Igbo. O wee na-asị, "Metal and classic, I'm wishing all the celebrants happy birthday and gbagam in the account and my account and all ebe ọ na-adị fans, amen." Ndị bọtụrụ na mkpọ yotago, ha juru everywhere, and mpianyarism have turned into iberiberism in Nigeria. Akụkọ otikpọju. Yes, the akụkọ ka nkụ. Even n'efife yesterday you came around na-ekwukwu ya n'aka nkụ yotago. At a time ị na-atụ aka n'ihe gbasatalụ nwunye AY, wee na-akọwa na bọtụrụ kpọnalism na bọtụrụ na mkpọ, ee, na o nwezi ka o si dị, that people should go home to their husbands, take care of their family at the end of the day. All this wekwu ya befe ma na-ese. Metal and classic, I am celebrating with Ebube Ekwunife, who is celebrating today. I'm wishing him God's blessings and gbagam in his account in Jesus' name. Amen. Ịghọta ka anyị na-ekpe na Chineke ga-anọnyere ya. Ihe niile anyị na-ewichi bụ ezigbote ife na Chukwu ga-emezu ya n'aha Jizọs. Amen. Yes, otu a ka o si adị kịta afọ. Get involved. Let's celebrate you too. Yotago 080 9666 1035. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday, happy birthday. Today is also the birthday of Uluma Jerome, Nigerian footballer, born April 11, 1988. So we say again, happy birthday. Obloko Belefe is unfolding right about it. For To live, it's time to win, it's time to give, it's time to live. Happy birthday to you. Happy birthday just for you. Yes, before we proceed, ka m bunye gị uche ịghọtago, o nwelụ ihe a na-ekwu nke ikpeazụ a, a wee sị na ị na-anya between eagle and the crow, ịghọtago, na fana bụ yitetu ehe ha na-abụ nwetatụ the same kind of ability, mana o nwee ebe ofu onye nọ wee ka ibia eagle n'isi onwe ya kagodo crow, ịghọtago, o nwere ọ dị larger than crow, o buka karịa ya. So crow wee fụ ka o si wee pempere nne, ọ chọọ ka ọ kpasuo eagle iwe, o ji nwayọọ pechi ya n'azụ ya, ọ pechizi ya n'azụ ya, ya bụ eagle a na-eko, yọtago, na-ewute ya nke ihe na-eme ihe a. But all of a sudden, yọtago, ya bụ eagle ga realize wee kweta na power ya kakwa na ihe a ya n'azụ. Ehe, onye o eji nwayọọ mee wọ rise ya, o ji nwayọọ fe bunye elu the more fe na febe to the level ebe crow ama nlunwu o nwee ebe eluzin crow eji nwayọọ dapụ ọ On a very good day, what I'm trying to say is that there are so many crows in this life. Ndị ga-abịa just perch si a na-achọ nsogbu na parasitic people on a very good day. But you should know that you shouldn't pay attention to fighting and bickering. You should pay attention to rising higher as an individual. That said, this is to remind you na enwere akwụkwọ dị na a na-akpọ Hip Hop and Igbo Culture, authored by yours faithfully, Martin Ifeanyi Chukwuekezie. Go check it out. Yotago, we have a lot to learn from that thing. Odugo ko ese deketa afọ, and it's about time. As we proceed to give you what you need, the satisfaction, nke dịgodu mbada mbada guaranteed, is about to go down. It's time. Let's get ready to rumble. Akụkọ oti kpọkịrịkpọgodo nke bi na akwansa. Yes, akụkọ anyị ji wee mabata today, yọtago, ka m na-agwagodo gị okposi ekposa, but we have to start from somewhere, and right now anyị na-ebegodo with celebration still, because the president, President Bola Ahmed Tinubu, na-celebrate a detribalized Nigerian, yọtago, and we are talking about Pa Adebanjo on his birthday. Ịnwa mgbe o had Afenifere, he was very much in making sure not Peter Obi bụ the president of Nigeria. He did everything he could to make sure. But ofu vote ka ọ nwee n'isi onwe ya. And o mere ife niile, showing you that no bụ a detribalized Nigeria. Now, the good thing there is that this individual did not even support the president, President Bola Ahmed Tinubu, during the election. And now the president is here, celebrating his birthday. So I now celebrate Pa Adebanjo today with the president. Gbaga m na akaụntụ ya ka o si adịgodo kịta afọ na-ekpezi na Chineke ga-anọnyere ya, ọ ya akapụ nka dị mọ ka o wee nyekwuo direction, yọtago, to the young ones, ka e wee malụ ka ya esi wee mee ife dị na Naijiria n'ọkwa na ofu ife ka anyị bụ. Na very good day, nwanne m nwaanyị, kedu ihe ị nwere gwa n'ụka Adebanjo ka anyị wee na-agakwa n'iru still? Anyị na-asị ya happy birthday. Anyị na-ekele Chineke n'isi ya na ndụ onye ya. Anyị na-ekpekwa na Chineke enyekwu ya ogologo ndụ, amamife, ka o wee na contribute his own na bụ Nigeria. Yes, na development of Nigeria as Yes. a country. Yes, because na dịka anyị si wee fugo onwe anyị na Nigeria, ọ anyị ka ọ dị gị move our country forward, make ya better. So Chineke ya enye ya ndụ, nyekwa onye ọbụla ka anyị wee nwee ike wee na Yes, ị ga-elote na yesterday na I celebrate Dangote. A man mee some people are now reflecting. Dangote, Dangote still get money, yotago, still dey find money o. But on a very good day, boys na-ese anya asị ebe this man ka na-achọ ego, what am I doing here? Ka nje gbaba mbọ malụ ka o si adị on a very good day. So the president as well is celebrating Dangote. Yotago, yesterday was his birthday and Adebanjo together at the end of the day. So mana ịbatazie n'ụtụtụ a, Yotago, itikwu ọnụ na ya bụ ife ihe nwere ịgwakwu ya bụ Dangote ka ife si unfold kịta afọ, kedu lessons ịmụta, Yotago? Ọnwa onye gwa m na lesson ọ mụta from Dangote bụ na ada akwụrụ Dangote ọgwụ ada esuri atịba na ụmụ idi atịkpa ihe esu just egwu ya ego ya ga-ekwu okwu on behalf of the atịkpa atịkpa etinaba nya atịkpa achụba ngịnwa on a very good day. Ị nwa na atịkpa na-eri bribe ọ ihe ha na-akọwa. Anyway, ịbata n'ụtụtụ a ya na-akpa ya bụ efe. Yes, akụkọ ọzọ anyị ji wee gbabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ bịa dị so complicated as yesterday. Nke izi anyị nụgodo bụ na ọ nwụrụ anwụ, ịghọtago, bụ onye anyị na-ekwu kịta afọ, mana a lot of people na-chetakwazi nke ikpeazụ a na-asị na ọ nwekwa ife melia at the same time, ịghọtago, reports na complicate zi yeah, na conflict zi, a na-ajụzi ka ezi nke bụ eziokwu. On a very good day, we are talking about Junior Pope, the Nigerian actor, asị na yesterday na ọ na ọ daa na mmiri, like the fact that his boat capsized na River Niger. Nke a bụ fact ka ọ bụ, yọtago, the fact na ọ nọ n'ụgbọ kpuru na River Niger, yọtago. Mana ihe bịa dịzie difficult there to get is the fact that na enwere some report na-ekwu na ọnwụgo, yọtago. That's like the first report ekwu as of yesterday, ihe izi a na-anụ na ọnwụgo. But as of this morning, report ọzọ anyị nwetakwazi na-ekwukwazi na AGN president bụ Bolas, yọtago, ehe, Emeka Bolas, in case if you don't know him, onwe mgbe ọ pịara ya egwu gyration back in the wee mesizi alisef wee mebekwuzi ihe film mesibia ike to this level na ọnya nwa bụzi the president of AGN, yọtago. So ọ na-speak on behalf of AGN kịta afọ wee na-ekwu na o nwela na Pope, Junior Pope, dị ndụ. Ọ ihe okwu na this particular one, ọ sị he's taking treatment in the hospital and the hospital co disclose at the end of the day. Mana asị na filmmaker Sam Olatunji has announced on Wednesday that Junior Pope died alongside the three others after their boat capsized while attempting to cross the River Niger to shoot a film. Nke bụzi nke kịta ka aghọtazi. But one thing is for sure, there is a lesson I want us to draw from these things, is the fact that na anyị na-eji a lot of ọlụ anyị na-alụ egwu egwu na Nigeria, in the sense that now this is not the first time a ga na-akọ ogologo akụkọ when it comes to onye na-eje to a particular location, ije shoot film, and even some of the things na-emekwa even na location, the lives of the actors or na ndị a dị safe ebe fa nọ or the way esi eme ya bụ movie. I've edited a movie back in the days that involved the Chiwetalu Agu, and while they were trying to practice some of the things that they would do once they say action, a particular young actor made a move. They so look dangerous n'anya Chiwetalu Agu. Chiwetalu Agu wee kụọ abalị a na ihe ị na-eme ihe eji nwayọ yọtago ehe na ya bụlọ ndị Hollywood na Hollywood na ọ bụrụ na ebe a ka a na-eshoot kịta na first aid ga-adị ebe, a lot of things, ambulance, a lot of things ga-adị to ensure na ndị niile na-ebe a dị safe. Ị ga-afụ na ọnwa mgbe a nọkọtapụzi na Hollywood anọkọta enwe onye gba mmadụ egbe, ịghọtago, ehe, otu o si kwesị, otu o si kwesịrị, ehe, onye amelụ alụ na set e probe the situation, make sure na afụrụ isi ya na yiri ife ama mmekwa mmadụ again. Mana Naijiria, otu o si wee dị, Nollywood, ịghọtago, ee, film bụ just eburu camera na-eje, nothing enwere any other thing edebelụ a ga-eji wee safeguard ndị bịara ishoot film. Kedu ka esi wee na-akọ ịdị akụkọ a about somebody, a superstar like this, megolo movies over time, na ọ bịara ishoot film in a particular location, ọ bụrụ ịdị aka aka na-akọ? Anyway, ọ dịgo ka o esi dị. Ee, nwanne m nwaanyị, kedu ihe ị nwere ikwu ka anyị wee na-aga n'iru still? Well, dịka m isi wee kọwa, ya bụ akụkọ ka na-aga. Ụfọdụ na-asị na ọ nwụrụ anwụ, ụfọdụ na-asị na ọ ka dị ndụ, but anyị na ihe niile dị Chineke n'aka. Anyị na na-ekpere ekpere ka at least ka m ọ bụ na ọ ka dị ndụ, because na dịka esi wee na-akọwa, ọ bụrụ sọsọ ya, enwekwala ndị ọzọ ya na ya nọ na ya bụ ụgbọ and ihe ndị ọzọkwa megasịrị ebe ahụ. So mana ihe na-akọwa bụ eziokwu, ọ bụrụ dị sọsọ in terms of ndị na-eshoot movie ka a ga na-akọwa otu o si wee dị mkpa that na anyị nwere everything in place, because na once ọ involve life, ọkwa obele ife jikwa onye dị ndụ na onye nwụrụ anwụ ma abịa kwuo ya ahụ. So na ọ bụrụ sọsọ na ebe in terms of ebe ndị na-eshoot movie nọ, ihe niile gbasalụ bụ ndị be anyị na ndị Naijiria, ma ebe ọbụla anyị na-eme ife, anyị kwesịrị ka anyị dị serious, tinyecha things in place. Safety measures in place. Yes. Like for example now, nyanwa kwesịgoro iyi safety life lifeguard and all, jacket and all of that, but a lot of things ekwesịghị put in place, and then nwere ike ọ bụrụkwa itself ụmụ ụgbọ canoe things anyị na-emegasị, yọtago, otu esi wee na-pay attention to our welfare as individuals. Onye employer the labors of a black man olute na na a na-cut cost, olute na enwe ike iwepụ nke a, wepụ nke ọzọ, mana ọ bụrụ na onye ọcha ka ọ employ the his skills or employ ka onye a nyere aka na one or two things, o debe ife niile in place, because na ọ mara onye ọcha nwere ike revolt at any time si na ọ bụzi otu a, yọtago. So let's begin to value our own. Yeah, are you telling me na ọ bụrụ na ndị a sị kịta na aje kpọrọ Idris Elba from UK wee gbadata obodo a nọ n'idi ụgbọ ka ha ga-eti ya n'otu akụ esi wee cross ya bụ River Niger elue? Ọ dịgo ka o esi dị. Ịgwazi anyị, ịbatazi gwa anyị ife ilo n'ihe niile aka o si ahụ food right about kịta afọ. Yes, agwa m gị na enwere some boys obi ilewago obi adọzifa mma when it comes to ife a na-eme ụmụ nwoke, when it comes to boyfriend association. Onye melụfa ji wee kwechiri nke ikpeazụ a sị na ọkwa afọ nwaanyị sekpu ana na propose to nwoke ya anụ ya, ee, n'otu a ka o esi na-adazi. On a very good day, enwego ebe afọ gasị ife niile a na social media, ma nke bụ skit eshoot eshoot, maka ịma na ọdụ ọkwa n'izi ịfụ onye nwaanyị sekpu ana ebe ọ na-agwa nwoke ka ọnụ bịa n'ibu na ụmụ nwoke. Some people sekpuru ana on a very good day ka ha gwa nwaanyị ya nọba ha na ụmụ afọla ya awụjuola kwasa mmadụ ntị. On a very good day, yotago, that will show you, yotago, the dynamism dị n'ime isekpu ana ahụ, the dynamics of isekpu ana on a very good day ka anyị na-ekwu maka ya. Mana nke ikpeazụ a, Reno Omokri bịa ka o kwuo something, ndị mmadụ na-asị ọ bịakwala ịmock again, but the thing is that ihe ọ na-ekwu make a lot of sense, yotago. Ọ sị that weak men use "fear woman" phrase commonly. Reno Omokri bụ ihe na-ekwu ya befe. That means ọ na-ekwu na ị na-aga n'ụlọ keke ede na nu keke a kịta sị "Fear women," na gị marụ na weak man nyara ya bụ keke. Ọ na-akọwa na ị na-aga kịta wee fụ bus yọtago danfo ka ọ na-emove, all of a sudden ifu ebe ede "Fear woman," just gwa the man you are a weak man. Now, nyawa na-akọwagoro on a very good day that na onye ọbụla na-use that bụ phrase bụ nwoke, not a weak man ka ọ bụ. Ọ sị na ka o sikwu ya before say, he said that since God created everything, there is nothing to be afraid of. He told males not to be scared of women but should learn to understand them. Ọ sị that Omokri na-ekwu ya na Instagram ya ka ọ nọ na-ekwu ife o wee sị, "All this talk of fear woman is irritating because it is only said by weak men." No weak men na-ekwu fear woman. Ke ka esi na-ekwu fear woman ke ịdị ife before on a very good day? Ọ sị everything in creation was created by God and therefore not to be feared. God will not create anything that should make you afraid. Anything that you will make you afraid is a challenge to God. What makes you afraid of anything in God's creation is ignorance. Yatago ehe on a very good day. Maka ịma na ọ bụrụ na lion si n'ọfịa pụta kịta afọ yatago na ha ilipụ ọsọ chụba gị ọsọ, mana onwe ka isi chakesịrị anya nyanwa ya analigoro first before cow be nachata again. That's the thing on a very good day. So Reno na-make a lot of sense n'ife ọ na-ekwu n'ụtụtụ a. O na-asị, the less you know about a thing, the more you fear it. Even demons have no power over you once you completely understand them and their limitations, because na ịghọta ya otu ahụ na ịma nje ịtalị nọdụ n'ụlọ ụka na-apịa na ana na ọsị na ịghọta ya otu ahụ na o nwere ife aka odo gị na na-eme n'ime ụlọ ụka ebe ị na-esu ikwe na ị na-esigbu ekwensu the power over you. So ya ka ọ na-akọwa, ịghọtago, wee na-akọwa na a lot of men na-ekwu fear woman bụ because na ha lack knowledge of what a woman is or who a woman is on a very good day. N'ọnya melụ fa ji eti fear woman. My sister, you no go ka mmadụ kwu fear woman before? Well, ọ nwere ndị na-ekwu ya and most times ị ga na-anụkwana ya. Enwe nke dị onwe otu ọ ga-esi were ha si fear women, like ihe ha melụ, but dịka o si akọwara anyị n'ụtụtụ a na ka ọ na-akọwa that na ọ bụ na ịghọta nke mbụ bụ na ịghọta na Chineke kelụ ụmụ nwaanyị, that nwere ife a na-atụrụ A na-atụ ụjọ. ụjọ. Ehe, nke abụọ bụ na ịghọta ha Mana which is- efeel m na somebody like you nọdụ fụ ebe ekwu fear woman na ihe ị ga na-etu, "Yes, fear us, jọọ, what us?" Na-agakwa n'iru still. Well, in terms of na o nwere ihe ha na-emeju na mostly ọ na-abụkarị in terms of understanding, ịghọta ha. Yes, because na ọ bụ, for example, ebe a na-ekwu ihe dịka marriage, a ga-agwakwa gị ịghọta onye gị na ya bi na ụlọ, especially in terms of ebe ụmụ nwaanyị na-agwa gị na nwaanyị na nwoke abụrụ ofu. So na ọ bụrụ na unu ebido ikewa arụfụ na ịghọtara ya and then ịghọta ya unu ahụ ifụkwa na onwere ife dị ebe ahụ. Abi? Yes, o nwere. Onwelo? Yes, ịghọta ya, ifu na onwere ihe. Okay, so o like o nwere some bros ga-abụ fa tete n'ụla on a very good day, ọbụna nwunye fa nọ na-enene fa, ịghọtago, maka o nwere ndị nwunye fa na-enene ma ha na-ala ụlọ ahụ. Ee, ọ na-enene fa ka ọ guardian angel, ka ọ demon bịala idevo edevo, we don't know, on a very good day. So but the man tete, mepe anya, fụchata madam ebe ọ nọ n'iru ya na-enene ya, o ji nwaanyị tọọ the other side tete ya mee ka onye ahụ ụlọ atọgbuo ya ọtụtụ ọ the other side. Ọ na-ajụ onwe ya, "Nna, biko, onwe ite mme onwe ozi m ejelọ nwaanyị a akụgbukwa mmadụ ebe a ka ọ bụ ọkwa obele ife?" A lot of things, eh? Plus na-awụgo ndị mmadụ mmiri ọkụ na ya mesịrị eji were ekwu fear woman on a very good day. Ọ dị feel na ndị awụ mmiri ọkụ ga na-eti fear woman? Yes, of course, ndị emegolu ihe ha ga na-asị, yeah, ha ga na-ekwu ya. But anyị makwa na ọ bụrụ sọsọ ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke, na ụmụ nwoke na-emekwa ụmụ nwaanyị. Ihe so na ọ bụrụzi because na ekwubego ya onye ahụ, ọ dịzị ka ga-asị na otu ọ na-adị or maybe na ụmụ nwaanyị niile ehe, because that ịma na ndị mere ụdịrị ihe ahụ eriro nne. So a ga-ejiri ya wee na-asị na ọha niile ma a bịa ikwu ya onye ahụ. Okay. Anyway, ọ dịgo ka o esi dị. I think what Reno Omokri na-achọkwa ịkọwa on a very good day bụ na ịghọta na ọma get to the level of iwu mmiri ọkụ or ọma get to the level of ịwa acid na ndị otu ya, ma ọ bụrụ na ịghọta ihe ọ na-ekwu nke okwu kịta sef m ga-abụ nkwuo kịta ya anyway, ka m kwuo ya ka ị wee malụ na good day. Ihe okwu bụ na na Chineke kere ụmụ nwaanyị ka ngọnwa bụ nwoke control fa. Ọ ka okwu na m kwuo ya ka ị wee malụ na okwu ya bụ ife on a very good day. Ihe okwu bụ na na Chineke kere ụmụ nwaanyị ka ngọnwa bụ nwoke control fa. Ọ ka okwu Mana ịnọkọtazi ebe a na-atụ egwu ife ikwesịrị control ka eji okwu bụ ife ahụ na very good. Anyway, ịbata n'ụtụtụ a, egwu anyị filo na ya bụ ife, because na nlapụ classic na ka ọ bata na nke control a, anyị ama nnazighị ya. A very good day. Anyway, ịbata n'ụtụtụ a, egwu anyị filo is unfolding right about kịta afọ. And akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ na D'banj, the man si na anọ onye bụ igwe on a very good day. D'banj abịana on a very good day. So today ọ na-celebrate good 20 years anniversary on stage since o ji wee mount on stage as a musician. So a lot of people na-celebrate ya maka enwere particular law firm congratulate ya. And we're talking about Oladapo Daniel Oyebanji Oyebanjo, amụ ya as D'banj. I say on the occasion of his 20th anniversary, ka ọ na-perform as a performing artist, ọ bụ on a very good day. So a lot of people na-celebrate ya. His love, we know him, Omega, very happy over time with no long thing. File, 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 yotago. Otu o si adịgodu ee, mana nwanne m nwaanyị, o nwere okwu anyị agwa D'banj ka anyị wee na-agakwa n'iru still? Yes, anyị na-ekene D'banj otu o si celebrate 20 years. Ọ dịrị easy, 20 years ọnọgo na On stage. na music industry, yes. So ọ bụrụ obere ife, and anyị na-ekenekwa Chineke, onye nyere ya bụ talent and gift o ji wee na bless our lives here in Nigeria. And all over the world too. Yes, over the no, say, Nigerian musicians ha na try. Na try, so huh? Maka na even before the video na ndị tufa pụtaba, yotago, somebody say na even na Jamaica na a na-akpọ ya Mensa. N'ebe nwa things ọ kpọgasị afọ a na-akpọgasị ya iji gosi na ọ gaghị ebe a niile wee na-akpọ ya ya bụ ife. So on ndị a wetara that the success ndị nke nọ kịta na-enjoy Enjoy. on ndị a tara ahụhụ on a very good day. So we celebrate him. Ọ dịrọ easy. Coconut one two, ọ bụla obere ife. Ịbatazie n'ụtụtụ a, gwa anyị filo na ya bụ ife ka o si ahụ fodu kịta afọ. Yes, yesterday, Obi gbawara a lot of years with AY all this time. Yotago, no bego. Elote m mgbe AY celebrate his 50th birthday. Ayi, nwaanyị a bọkọtara ego that day. M na-asị ewe nekwanụ love. Ọ ịdị love a AY nwe ka anyị nọ na-ekwu mgbe a na anyị ga-enwetakwu. Anyị mana love a emesịa gbabie. Mana ọ dịgo ka ọ ga-esi dị kịta afọ. Now, the lady bụ Mabel na-akọwa na near end go her marriage to comedian AY. Nyanwa confirm that her marriage to comedian AY agwụgo, no head, no divorce ka ha na-ejezi kịta. Ọ sị AY recently took to his social media to reveal that his 20-year-old friendship marriage to his wife Mabel was slipping out of his hand because na enwere yotago mgbaji aka too down on a very good day. His case was the case of Mgbajiaka, but not just basically about Mgbajiaka, if you get what I mean. Mgbajiaka bido even the thing bido, the entire thing was anọ na-ekwu okwu cheating na onye nke a mee nke a, it was as if there was a cheating competition between the two of them, because ka AY a na-ekwu nke AY, AY na-ekwukwa na nwunye ya nwekwa nke o mekwa on a very good day. Akụkọ otikpọju. Anyway, it's unfolding and right about kịta afọ ihe na-emekwasịnụ nke ikpeazụ, all will be well. Or say, while it is unexpected to things to end this way, I quickly ask, I quietly, quietly ask for guidance from my faith as I step into this new chapter of life. Also, as we navigate this change, I ask for your help in creating an atmosphere of respect and understanding at the end of the day. So us kwana na move forward at the end of the day, yotago. But nke ikpeazụ a, ịwa anyị nọ na-akọwakwa na ndị mgbaji aka egogoro nwunye ụlọ a lot of things ya maazị na ọka ya anatakwazi on a very good day. So nwanne m nwaanyị, kedu ihe ị nwee ikwu na nke a ka anyị wee na-agakwa n'iru still? Well, yesterday anyị na-ekwu maka marriage AY na nwunye ya ahụ. Anyị ka na-ekwu na maybe okwu ha na-ese ama m lead way to extent of nke ịgbasasị Agbasa, agbasa. Ehe, but now ha na ha the wife ya confirm go yes na marriage adịgo over, na ha na-achọzi ịga na court ka ha officially wee gaba. Divorce ya. Yes. So wepụkwara ihe mwute because dịka tiri ekwu yesterday, 20 years, 20 years ahụ ha na-aga not together, they were living together. It was like otu marriage kwesịrị isi wee na-adị. So but otu a ọ dịgoro na now, nwere ihe ọzọ na-adịrị ya na Dịka ha si wee kọwa, they are now continue with take care of their children, which is very important. Ịghọta? So ụmụaka bịara ụwa na that family, otu o si wee dị, ọ bụrụ otu ha si wee mee expect, mana otu otu o si wee dị, dịka esi wee malụ, marriage adịrọ that easy. O need a lot of things ka a wee fụ na ọ work in terms of ndị ọ na-work then, mana ndị ọ nara work ọzọ, ha decide that the best way anyị ji eji wee handle the whole thing bụ onye ọbụla ịgaba They are separate ways. Yes, ọ dịkwa okay for them. So ọ bụrụ na otu ọ dịgoro otu a now, maybe, mana as time goes on, who knows? What might happen? Yes. Anyway, what we know is that there is mgbajiaka factor in this matter. Mgbajiaka in the sense that na ọ bụrụ na agbajie mmadụ aka like that, ọ na-afịzi alụ ya tago. But ọ bụrụ na ọ just na onye a ji nwa ya nabala onwe ya have you not experienced mgbajiaka? Have you not, or don't you understand what I mean by Or, mgbajiaka? In terms of otu a na-ekwu now na maybe na o nwere somebody gbajiri Gbajiri aka na political mgbajiaka ka m na-agwa gị. Ọ bụla obele ife, and nya mgbajiaka esi from politics wee gbaji. Public fund dị involved. Nya like on a very good day. Ka ka esi wee contend with public fund? Eh? Anyway, ịbata n'ụtụtụ a, ịgwa ife ilo n'ihe niile akụsi ahụ food right about now. Yes, olugokwa ka o si elu kịta afọ. Classic ga-akọrọ anyị one or two ka anyị wee na-agakwa n'iru still. Classic. Okay, so akụkọ anyị nwere ebe a wee bụrụ ihe anyị ada akụzi most times because of otu anyị si ebi na otu ndị mmadụ si suspect ibe ha. So in this case now, wee bụrụ two neighbors bi na the man wee na-akọwa otu neighbor ya na-esi egotelu nwa ya nwaanyị ife ma ọ natawa. O wee show a lot of things neighbor ya gotelu nwa ya, like na ọ na-egotelu ya gift like every day. Ọ na-enye ya ife dị iche iche, including even ma ọkụkọ sef, live chicken, ma crate of eggs, ma ịgbago teddy bear, all those things. O wee na-egosi, na-asị yes, nakwa ya na aka nwere ndị ezigbo neighbor. Ee, na ọ bụrụ because oge ọbụla ndị neighbor na-achara ibe fa ma ọ na-anụ ọgụ, na-agba mgba, ejizere ya wee chezọ that na ndị mmadụ nwere ike ibi in peace and in the same place. So people were like, "Oh, na ha marakwa n'ụdị neighbor a, biko si wetago ụdị neighbor side ha, kedu ebe ha bi ka ha bịa soro ha wee biri." Ndị Ka a ha na-ekwu wee ife a, fa bịakwute the neighbor ka ha ga-esi guarantee ya anyị na ha ma nnụsa ebe ọ dị mma. Ọ dị mma, mana mezie side nke gị ka ka ọ ọ dị dịkwazị mma, mma, ọ bụrụ ọ mata bụrụ problem. Ọ ya bụ the thing. Yes. Other one anyị nwere wee bụrụ a na-eme interview, like a na-ajụ ndị mmadụ, so like ọ bụrụ na asị gị enye gị 100 million naira, kedu onye ị ga-elesi, like you can sell the person? So this lady wee na-asị na-enye ya nation ị ga-eji wee lezi papa, wee sị mba, na papa ya adịrọla ya useful, na ọwụrụ nke o mere nke o mere nke o mere nke ịmago, so saying so many things na papa ya adịrọ eme. So na because of it, na enyegodi 40 or 50,000 naira na ya ga-esell the father. Afụgo m ihe bụ ọ dị ka ọpapịa all the time ka o yiri miniskirt mpịasị ka ebe ị na-eje miniskirt ka iyi gbagba n'ụlọ ịsọ je change ya. Ọ ihe niile abịa na-ewu ewu on a very good day na ọ yi mmụ afụ from the matter, mana ịbatazie n'ụtụtụ anyị gwa ife ilu n'ihe niile a ka o si ahụ fodu kịta afụ. Yes, m ga-eji nke a wee mechele gị aka iwe nwee ike bata gwa ife ilo n'ihe niile a. Ọ wee bụrụ na presentation, he is representing Delta North on a very good day as a senator. Ichekwa yọtago onye propose kwa ọzọ kịta. The first one o propose, anyị nọ na Nigerians nọ na-apịkọ ihe dị na ya on a very good day bụ ka onye ọbụla nwee ike ị na-abịa arms because of the state of insecurity in Nigeria, ka onye ọbụla nwee ike ka allow everybody, ka onye ọbụla na-ebu arms. A lot of people reason go the thing from so many angles, yọtago. Some people say na ọ dị otu a na enwe ike nọkọta passenger agbalụ conductor. Then wee na deliberate go on that one ya wee wepụtakwa ọzọ kịta. Nke ọ wepụta kịta wee bụrụ ọ na-akọwa that na enwego a lot of people ejide ebe ha na-alụ arms na Nigeria, enwe ndị nke na-alụsị ma AK47, ụmụ ihe niile a. So nyanwa wee decide ya na a ga ọ ga-establish ihe ọ na-akpọ National Talent Rehabilitation and Integration Act. That is this bill onye propose. Ikike ka isi wee fọkwa this bill onye propose ka anyị wee na-agakwa n'iru still. Well, bill a ọ na-propose, I think ọ dị mma because na anyị mara na ndị Nigerians bụ ha nwere talent, mana abịazịa otu ha ga-esi wee na-eyuzie ọ bụrụ otu o kwesịrị isi wee dị. So in this case now, ọ bụrụ na e propose kwu ya eme, yes, because na ọ dị mkpa. Implementation ya at the end. So achịkọta ndị a niile ahụ, etinye ha, ha enwe nwee ike wee soro usoro kwesịrị isi wee so hard. Maybe let's say na ha na work otu o kwesịrị isi wee dị, o nwere the terms ekwesịrị use, that's Instead of ịdị na-asị na ha na-eme ihe mma this time around, a na-emezi nke dị mma because na gọọmenti akpalugo maka yawa nye Ha direct kwasị. Na organize the whole thing. Ọma bụrụzi problem n'ezie Nigeria, instead of bụrụzie ihe ga na Nigeria ga-eji wee na-aga n'iru. So Ejidelu na-eme such things on a very good day, even when ndị magolo anya some things like ịlụ drone, like ịlụ a lot of things get help Nigeria as a country, ka a harness about those talents, ka akpọkọ a situation whereby maybe somebody develop or her issue, because on a very good day na ọ kwesịrị ire kwụsị ahụ food right about now. Kedụkwa na-apụ ụta? Yes, I nweta message say, happy birthday to all celebrants. Congratulations to them all. Akụkọ otikpọju mana onye la ya afa, but we will get back to all of this. Now, the numbers you call and then you become part of the conversation remains 070 34 45 9. 10. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya? Hello. Hey, Okogo in future. On Gba first. No, welcome, sir. Welcome kwa. Good morning, sir. Ọ dị mma. Anwụrụ, gaba n'iru sa, gwa ya afa gị na ebe isi agba oke, gaba n'iru sa o. Afọ ọ bụ ka m na-agwagoro gị. A redio gị ka i were agakwazi n'iru o. Okay. Hey, onwere onye akpesalụ, onwere onye akọpụtanwuru the thing. Wee nwadị Chineke ga-eme amara, my brother. Don't worry, I am ife mere ya. Okay. Ngwa. Daalụ, thank you so much for joining us this morning. Let's hear from you right about kịta afọ. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hey, nnukwu nwanne m. Ee, nwanne m mụ na classic. No. Good morning, sir. Ọ ihe ọ bụ. Anyị echegokwa nnụ nso arị nne, my brother. Nọ nso na-etake one time anyị o. Ee, ee, ọ ife men. Nsogbu arụ. Just gwa ọha na eze onye bata anyị ka ị gaba n'iru sa o. Ọ ife ọ bụ. So if ihe onye delu fear woman kwesịrị ide bụ fear bad woman. Ehe, abi? Okay. Jika obi na-eche nọ nso maka na ọ ezigbo nwaanyị ka ọ bụ, abi? Okay. Ọ bụrụ mana ịma na ọ bụla everybody cha no classic na-adị ekwukwa na ọ bụla everybody, abi? Ngwanụ. Nsogbu arụ ọsa. Anabata onye ọzọ ịbatakwazi again ka anyị continue o. Daalụ. Thank you so much for joining us. 3 4 4 5 9 3 3 4. Zero Yes, good morning, my brother. Negodi ajide. No. Amen. Ihe o kwuru banyere nwaanyị gba ya wụma ihe na-emetụrụ ịga na mmadụ mmadụ dịka iche iche. Ụmụ nwaanyị ndị dị ipekepeke nwekwa ndị siri ike. na ọfịa bụ ma nwaanyị nwekwara ike ịlapụta nwoke ọbụla si nwoke sikwara ike n'ụdị nke ya. Ee, so ọ anyị ugboro abụọ maka na onye nwaanyị bụ mmadụ, nwoke bụ onye si nke nọ na senate bụ ka m gbadagodiri ka na jedebe ebe a na-alụpụta otu ọbata n'ihe ihe a na-eme mee ha ile enwetara ndị mana ụmụ nwoke, ụmụ niile kpọmkwem na-apụta kpọmkwem anyị ahụ. Therefore, so ihe okwukwe dị mma, ọ bụrụ na the bill gawa n'ihu anabata ya, ọ dị oke. Oh, yeah. Daalụ. Thank you so much, my brother. My gaba n'iru. Bụ na ihe gbasara junior pope before the rush the post no dị mmadụ enwegodo ndidi ka o si na family ya apụta ife arọchi ya pope junior pope ya nakata na confuse anyị ọgwụgwọ ka Ọnwụ ọnwụ be, anyị yes. amaghị ya egwu. Atụ ụjọ. That's the only person we must fear. You go. A na-atụ mmadụ ụjọ, onye ga-adịghị tụọ ya ụjọ ọ bụ ebu n'ikpe.